papia jesie bata ọchụ ofu ihe kọ papia egbubie ọsị m na papia bụrụ mmadụ ihe ọbụla nwaanyị a kwuru na ya mere na ọma njụkwa ya ọma njụ ya ọkụ ya so anọkọta ndị mmadụ bido nụtamubenu ịgbakọ ọnụ na ebido taba na arụnụ si n'ike mechaa nụnụ papia wee neketa anya na ya mara onye kpalịa no wee sị anya ji etinye na boarding school maka mgbe a na-agwazi anyị ihe a na ya agbagotego ije school yọta na so papia wee were ya wee jeti na boarding school maka ọfụgo ka nwaanyị asa akụ ya ọkụli ya gbogo ọkụli ya gbede na ndị mmadụ kpalịa lo ya ịmagonu ndị mmadụ na-agwa ya sị a na maka na papia na-alụ ọlụ moto ịmagolo ọ pụọ dabata mgbe ụfọdụ o jesie bata pipụl na-afụ n'ihe na-emenụ o wee tinye ọsị mụ na one semester ofu provision ka a ga-egolie na agụụ ya agụkatị ya na skuul gụkatị ya sị m nne na ụka nne na ya ga-anọ na-ebesa akwa ụka nne na ya ga-anọ na-ebesa akwa ọ sị m nne na ife a na-agwa m ihe a bụ na mgbe afọ na ya na-anyụ mamịrị n'ụlọ na ụmụ ya na-anyụkwa mana anyụ amịrị n'ụlọ na ihe na-afọ nwaanyị a bụ were akwa amịrị ọfọnyie n'ọnụ ya ọ ga-akụ ya ọkụsị anya ntị anụ ọnya ife ma o mekịta nyụọ mamịrị ọ sị m abalị ụjọ a na-atụ ya ụjọ a na-atụ ya ịlala ụla maka ya eme nyụọ mamịrị ihe a ga-eme ya echi ịghọtago ọntịnya wee gabazia boarding school ọ sị bụ na agụụ gụkọtara ya na boarding school na agụụ gụkọtara ya na boarding school nne kekwana ife a ga-eme na o nwere ife anya kpọsịa nkọtasịa arụ ọ na-emekwa kpakpakpa ha transfer papia yọta na to Enugu ha wee gbagowe Enugu wee luo ya wee na-atakwa afụfụ ya na-ata nọgide ofu uche wee sị anya jegodu chọọ nwaanyị afọ duli enu wee bịa Ọnịcha yọtago ma ya na nwaanyị afọ bụ Enugu wee duli eje Ọnịcha sị ka ya zukie River Nile before wee deceive onye sakwana ya wee tụrụ ọnụ were anya ụmụaka chọba ebe afọ wee chọta na ha mụrụ etu papia si wee nọ na ya mara etu papia si wee malụ ọsị m nne papia wee jele maka ya wee sị na ya agụsigo boarding school ọsị m nne ike kwụla ọtọ gwụ ya nọọ nwanne papia bụ ife gwala papia anya jee na tia nwanne ya nwaanyị ka ya na ya na-abụburu ka ọ mara ụmụnne ya ka stepmother amali ya ka nke nwa wee mee that man mere ife anwa bụ nwanne ya nwoke na o mesịrị regret bịa ka ọ fụrụ ụdị mmegbu a na-emegbu ya si ọbịa befe ọkpọrịta ya n'akụkụ na-enye ya nwa obere ego bọsị ụfọdụ onye ma papia afụ na bọsị ụfọdụ onye papia afụ andị papia afụ ihe ọ ga-akụ ya ọ ga-anakwa ya the money ịghọta na ịgbago na ọ na-regret ya but kekwana ife ọ ga-eme o nwere ọzọ choice until ha move oto Enugu papia wee notice na ya je fụdata ụmụ a wee sị na ya ma mmezi gịnị na ya ma nnọzi bọdị ya wee natakwa wee si n'ụlọ wee jebe akwụkwọ ọsị m nwaanyị a bido ya jesi akwụkwọ bata obunye ya afịa mbugheri na-eje na-ebugheri papia nọkwa ya na-etopụ nwa agbọghọbịa ịghọta kịta na fanwa bụ ndị izizi balụ SS1 ya bịa na-eto agbọghọbịa nwa larị nne ọsị m ya na-akụgharị ala na-agagharị na main road ya ga-afụ nsị anya adọkala akwa na-eti ọsị m efe ya nye si na mmadụ pụọ nwaanyị a golunie pantị golunie bra dịka asịkwa ọsị m na ndụ ya niile na nwaanyị egotelere ofu bra nye ka ya yie ka akụgharịkatazila ala ndị mmadụ na-ekwuzi n'ịmagonu o wee chere ndị oyifolo eyifo chenya ọdọbusie ya ekedoche ya ekedo si pas a ga-etibusi ya were aga na-adụ ya ọsị m nna efe ya na etu a ka a ga-ejele ozi ya buketi ibu anọkata na-enwebe afọ mgbu ọbụla appendicitis na-emie ọkwa na ya kwa mbọsị na ya na-ayọ fafaduri eje ụlọọgwụ chaa kwa mbọsị na ya na-ayọ fafaduri eje ụlọọgwụ na ya gbara ife na-egbu ya ịka asịkwa until one day the thing wee bịazie that na enwere ike ije ije ọsị m na papia na otu pamia stepmother ya nọ n'otu
nya nọ nyedinela ana na palọ na-ebe akwa fa na-ekiri narị akarị ụka narị akọrọ onwe fa ọzọ. Ọsị m nne ya begidela akwa na-ero oro na o nwee one woman ya na fa na-abọbi the woman wee kụọ aka wee bata wee sị ha kedu ihe na-eme na since ụtụtụ ka dis girl na-ebe akwa ọ bụgodu na ife ka a na-etinye na-aka etisigwe ya bụ ife kedu ife ọwụ fasi anya hapụ na anya zuzugeribe si that woman ozugbo ọ jụsịrị ajụjụ ya wee kpọbi ya afa si ya na ya anwụkwa na ya anwụkwa na ya ga-anwụkwa ya biko ya nyeli ya aka. Woman wee nebe ha wee sị ha na asị na ụlọ amara ife na-eme ha sị na ha amara ife na-eme ya oge ọbụla na complain afọ. Woman wee sị ha dulu na ejebe ụlọ ọgwụ asị ụlọ ọgwụ nne dị na orube nke ije ụlọ ọgwụ na o nwere ike ọbụla afọ na atị ya. Woman wee sị ha ka akwụ na eziokwu na ya ma na enwere ikike ịgwụ na ihe unu ga-eme mana ọkwa ife onwe ihe melụ nwa na ya nwa ga-akpọ ndị eke jiri aka ya mee statement mee everything elu unu si wee megbugide nwa wee nwụrụ na ya chọrọ ịkali maka mmegbu unu na-emegbu ya mana nke na-arụ adịrị unu ama mkpe ya jụ ụlọ ọgwụ mgbe na-akwaghị onwekwenye m ife na-eme ya onwere onye m ife na-eme ya. Ebe afọ ka papi a nọ wee kunye wee buru ejebe ụlọ ọgwụ wee lụ dọkịta nenese wee sị ya na ihe a na-achọkwa ịgbawa na ọma ndazi na echi niile ka a ga-eme ya na ọ gafela echi na ọ ga-agbawa. Papi a wee kwela sị m nne olu echi niile awa anya afọ wepụ dị na-eme ka emesịrị ife anụnwa dọkịta wee gwa ha sị ha gwụ ya nye elikwana nri o na edi n'ife ọbụla. Ọ sị m ndị adulie nata hapụ ya na fa gwara ya nye eri na nri na fa gwara ya nye emekwana nke a fa na abụọ kunye ajagwala. Ọ sị m agụkatịa na mgbede afọ ebie wee je ịmagonu ka esi eme ọpịrị mgbe afọ ịma nri nri ghọta na agụụ gbalịala na ebulu stitches lituo sinye rice n'ọkụ sigide rice sisie lie ya amakwala na nke a na-akọ lisie enyo nsị wee lụọ na ya nọ na toilet na-eti mkpu tikete mkpu ndị neba wee bataba